We have Igbo language. Our topic says adverbs. Nkwuwa. Adverbs are words used to talk about how, when, or where an action, verb, adjectives, or another verbs happened. Ihe anyị na-akọwa bụ na nkwuwa bụ ihe na-agwa anyị oge ihe m mere maọbụ ebe ihe m na-eme maọbụ otu ngwa si eme maọbụ ihe mere. Ọ ya ka anyị na-akpọ adverbs. Examples of adverbs are, in English you have again. Abịa n'Igbo ọ bụrụ ọzọ. 2. Immediately. Ozugbo ozugbo. Number 3. Here. Ebe a. Number 4. Quickly. Ngwa ngwa. 5. Badly. Ọjọọ. 6. All. Ncha maọbụ niile. Number 7. Very. Maọkwanụ very well. Ọfụma. Number 8. Slowly or gently. Nwayọ nwayọ nwayọ. Number 9. Forcefully. N'ike. Number 10. Today. Maọkwanụ tata ma ọ taa etc. Ya zigezi. Ngwanụ sonyere anyị na Rejoice Chinwendu TV. Biko na ụmụnne m na-agbasara anyị ozi anyị na ihe niile bụ ihe onyonyo anyị na-eme. Ka emesienụ.